Obi wee kene m unu Igbo ndị ọma njem unu asị nka nkene nke onye chinya gazili ya ebekwara n'ụbọchị nke taa ka anyị si abịa mana o nwere ihe na-eme n'obodo anyị anụnwa kịta na-agba anyị anya mmiri. A sị na okeke nwaanyị dị nte njọ maka na ọ na-ekwu ihe anụnwa na ụfọdụ ama nkwete n'ihe anyị na-ekwu maka na mụnwa na-ajụ onwe m sị na ireti ihe na-eme na Naịjirịa ya kịta ụfọdụ ndị onwebe ihe akpọrọ ya. Ụfọdụ ndị Igbo anyị anaghị agba ọsọ mmiri n'oge ma aja bụ na mmịa mmiri amazie onye ọbụla ahụ. Nwere vidiyo anụ nwụrụ na afọ kịta n'akụkụ ebe anụ nwoke ṅụjuru ala nne ya afọ pụta wee na-agwa ndị dịka Igbo okwu kwuo ihe okwu tichaa ike ya na onweghị onye Igbo gbọlịa cham nwekwa onye si ya kacham. Anyị wee na-ajụzi na-asị na Igbo nwezikwara mmadụ dịka mmadụ ya apụtakwuola anyị okwu. Igbo nwezikwara onye ya bụ pụta kịta anụnwa na ụdị ihe anụnwa na-eme n'obodo anyị bụ Naịjirịa na ọpụta zorosi okwu ike na kwuo okwu ka onye kwuo eziokwu asị ka akpọta ya ka egbuo. Kịta anụnwa na onye nwoke Yoruba kwuchara ihe a wee sị na ị bụrụ onye Igbo toele nwoke na akwụkwọ onye ndị be ha na-ekpu okpu gbagọrọ agbagọ Tinubu ka mkpọọ ya afa na ọ bụrụ na etoele ya akwụkwọ gị kwado naba maka na ọchị ya na Lagos aya ha bata anyị na ha. Mụnwa nọ Lagos ama m ihe anyị na ha na-eje n'obodo anụ. Anyị wee na-akọwa wee na-asị na olugo nke bụ na mmadụ pụtazịa ọma nkwuzi okwu n'obodo anyị bụ Naịjirịa. Ya bụ ihe olugo nke ọ ya bụ onye pụta o mee ihe dị ya mma na onweghị onye Igbo ya si nwe ya na ndị na-agwakọ n'okwu nwere mmadụ yọtago. O nwere vidiyo anụ unu nene ya unu pụtazịa nkụzi ihe m chọrọ ikwu maka Igbo si na Alaba, all the Igbos in Udumota, all the Igbos in Lagos, as you wickedly vote for Peter Obi, just pack your load and leave Lagos. I remain Prophet Godwin Ikoro. As Swanju, I'm just sending message across the country. If when I play game against this movement, then let me tell you, I remain Prophet Godwin. If no Aswanju, there's no president. There will not be president. Peter Obi will not be. So you better know what you are doing. I remain Prophet Godwin. It's only Aswanju that can be a president of Nigeria that will transform this country. I remain Prophet Godwin. All the Igbo that voted for Peter Obi in Lagos, pack your load and leave Lagos. All the pastors who talk against Aswanju in Lagos, pack your church and leave Lagos. I remain Prophet Godwin. Lagos is not your land. Leave. You got that PC. You got that PC. You got that PC. You got that PC. This one go for the PC. Close here. Unu fụ vidiyo niile anụ fụcha ya nenecha ya wee solukwa m wee na-ekwuwasị na ụfọdụ ndị Igbo anyị anụrụgo n'ụlọ ewu amụọ n'ọgbụlị. Amakwa ihe anyị ji ekwu ihe maka ahụ ịsatọ abụọkwa ahụ ịbụọ, ọbụọkwa ọnwa ịsatọ, ọbụọkwa abalị ịsatọ, ọbụọkwa izu ụka ịsatọ, ọbụọkwa izu onwe ndị na-asị na ọ gbasara ha akwa enye mee ọlụ ndị be ha n'obodo Igbo. Onye na-agbasara taata o nwekwa ike gbasa ya echi yatago. Na Igbo anyị pụtazi ha n'ụlọ ka asị na onwe ihe na-emenụ onye kwucha nke ya ọbabịa onye kwucha nke ya ọbabịa onye ọbụla na-akpasa ọsọ akụ na ụba ya na ezinụlọ ya eri wee na-achọ itinye ya ịtụkwasị ala onye anyị na-atụ ihọrọ akwụkwọ na-achọ ịtụkwasị ala ya n'isi. O nwere onye mmadụ one ma one toele nwoke ma na Anambra steeti na-asị
mmadụ one ma na ọ bụ na akpụta ha tụọ ha n'Ọkịja Shrine, atụọ ha n'okwu alụsị ka ha nwụọ ọnwụ ike. Ekwuru m enwe mgbe m kwere sị na elekshọn anyị anụnwa abụghịzi nke nọ tribalism. O dogo anya na ihe anyị na-emekọta bụ tribalism, onye fụ nwanne ya toeli ya. Mana ọ na-ewute m hinne na ụfọdụ ndị Igbo a mepekwara ọnụ ha ji eri ji na ede na-asị na amamma elekshọn n'ala Igbo anyị. Unu afụgo ihe nya bụ esemokwu na-ebutela anyị, mezie ụfọdụ ndị dị ka anyị ụlọ a na-azị abata n'anya. Mana udo dịcha, anyị na-ekwe na onye ọ na-emetụ ha taata o nwere ike metụta ya echi. Igbo bụ Igbo ka ọ dịnụ.